ahịa eji mbe kwuhibe n'azụ awụwa. Ekele m, abụ m Chukwuma Ogbonna. Maazị Isaac Fayose, onye oji ego achụ ego, anaghị ezo ọnụ n'ikwu uche ya n'ọwa ozi soshal midia dị iche iche, bụ nwanne nta nke Ayo Fayose chịbụrụ Ekiti steeti nọrọ na nso nso akwa arịrị maka otu ụfọdụ ụmụ Igbo bakajiakụ site n'iji ego chụọ ego ji hapụ Peter Obi, onye Igbo ibe ha na-azọ ọkwa onye isi ala Naịjirịa, wee na-akwado onye Yoruba na-azọ ya bụ ọkwa bụ Prezident Bola Ahmed Tinubu. Njọ adịghị ya ma e bụrụ na obi na ọ bụ mmiri mmiri nọ n'ịta asụ na o nwere ndị mpaghara ugwu Northern Nigeria bụ Peter Obi ka ha na-akwado. N'ime atụ, High Chief Peter Ambe bụbu onye isi oche otu IPAC jikọrọ otu ndọrọ ndọrọ ọchịchị niile nwere na Nigeria. Ibrahim Abdul Karim, onye isi Big Tent, bụ ezumezu ndị ndọrọ ndọrọ ọchịchị na-atụka alo. Dr. Yunusa Tanko, onye isi Obedient Movement, ụmụazụ Peter Obi n'ụwa gbaa gburugburu, nakwazi Dr. Haruna Agoro, nkwado nke ya ruru n'iti egwu o ji asị Atiku Abubakar ya kwanyere onwe ya ugwu ma e bụrụ na obi na ọzọ na ya bụ ọkwa onye isi ala Naịjirịa ugboro ghara ịzọta ya hapụrụ Peter Obi ya bụ ọkwa ka Peter Obi zọọ. N'ịmakwa atụ, ndị Yoruba nwere ndị n'ime ha bụ Peter Obi ka ha na-akwado. Mmadụ dịka ọkaiwu Dele Farotimi, Maazị Isaac Fayose na onwe ya, Prezident Olusegun Obasanjo chịbụrụ ala anyị, nakwa Chief Ayo Adebanjo bụbu onye isi otu Afenifere jikọrọ ndị Yoruba niile n'ihe banyere mbikọ na omenala, bụ onye nkwado nke ya rutere n'iso Chief Obasanjo bi Enugu maka Peter Obi n'oge ọ dị 93 ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. N'ezie, ndị na-akwado Prezident Bola Tinubu bụ ụmụaka ji akụ ndị Igbo bụkebe ndị ọ dị ọsịsọ kwenyere na onye bụ igu ka ewu na-eso, ndị chọrọ ọlụngo, ndị chọrọ ọkwa dị iche iche, ndị chọrọ ịchọtara ndị nke ha ọlụ, ndị chọrọ ala gọọmenti, bụkwa ndị ụfọdụ n'ime ha chọrọ onwe dịka ala ha nwetara n'ụzọ mkpuke ka gọọmenti leri ya anya. N'aka nke ọzọ, ndị na-akwado Peter Obi bụ ndị kwenyere na-alụ n'anwụ erie na ndo, kwenyekwere na ụkwụ gbara apịtị ga-eri ihe ọma, ndị chọrọ onye ga-ahazi ala ka nwa Naịjirịa ọbụla nwetebe orubere ruterie, ndị chọrọ onye ga-egechi izu ego ọha maka ịnọ n'ọkwa gọọmenti n'ụdị na-akpata akpa ezughị ndị dibịa ma ofe ka anyara abụọ na-akpagharị, ndị chọrọ onye dị ntụkwasị obi ndị ofesi ga-enye nkwado na uju maka imebila ndị ntọrị na ndị amakome
ka ndị ọrụ ụgbọala anyị dị iche iche chighe n'obi ha n'ụdị ga-eme ka nri dịbakwa wee belata ihe isi ike. Ndị chọrọ onye ga-ahụ na-amalitere imepụta ngwa ahịa n'akụkụ ala anyị dị iche iche ka ụmụ Naịjirịa nwebe ọlụ. Anwụsị agbakọ nkwado ndị Igbo dị iche iche Bakajiakụ na-akwado President Bola Tinubu, ndị dịka Obi Kubana, Chief Obinna Ihegbu, ndị dịkwa ka Kubana Chief Priest bụ Chief Pascal Chibuike Okechukwu, ewere nkwado ha na ndị ọdịka ha ndị ọzọ wee tụnyere nkwado nke Chief Olusegun Obasanjo naanị ya na-akwado Peter Obi. Nkwado nke ha dị ka achịkọta ekwu ọnụ ejeghị eje, ma e buru n'obi na ihe okenye nọ n'ala ahụ na gbatarigolo elu na anaghị ahụ ya. Ma echeta na Chief Obasanjo achịala ala anyị ọ dị ka afọ 3 dịka onye agha n'ọkwa General kpakpando 4. Ma echetakwa na Chief Obasanjo achịala ala anyị afọ 8 zuru oke dịka onye ndọrọ ndọrọ ọchịchị. Ahịa ji mbekwu wee hibe n'azụ awụwa awụwọ dịka a sị ahụ ya n'ala anyị n'ụwa tata. Wee bụrụ m ya na ihu ụmụ Naịjirịa na-ahụ ọcha kpọọ ya ọcha, ahụ nji kpọọ ya nji chọdobere, bụ nhọpụta serere werere gaa gụpụ ojoro magomago wuruwuru na chandum ka ọ bụrụ na ndị ezigbo mmadụ ga na-abanye n'ọkwa ọchịchị, ndị ga na-eme ihe obodo kwuru. Onye ọma, biko kedu ka isi hụ ozi ugo nke a? Mee ka anyị mata n'ohere like maọbụ comment. Abụ m Chukwuma Ogbonna.